Yes.
Para no weekend na wana kwa ni na si ni ndi biko ka ko nya mi gana me wo no ya na no ko ya na na ga ya mani zu mu ya mani bo ya na ebo bo na ebo ai no ko ta na abata na mi ka wa na ko na ai me ko mo ke ba o so ya ba ebo bo na o si o spending no spending na o si ne ba de leader o si ne ba o si na ko no ta o si ne ba bo na na me ji mi e mi ka me pepele wo ne hu bi o ta ta si na ebo bo na ko si na ade ebo bo na ka chare man ni na mi le nwere ilo e ko na na nta na ro iru na za na ja mo ya ni na za na ja na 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 mi ka wa je na pepele na ko ni ko ni na ma ya mi ga ni ndi ni ko ni mo na ko ni ba go tewe o ni na ta ta a ji na ta ta o ni na ti ro ni na ra ya ta ma ji ya ma na ko la ma ga na ji ni ni ti to bo ko mo na ni ni ko na yo ko na me ko na mu ko ni ni ko mo na mu na ma na tu mo ọ bụrụ na mechakwa alụ na ọ bụrụ na mmadụ enu nwere amụ si na amụ ya dị ya na me nwere ọjọọ na me nwere peace na ndị na-emepe ihe nwere ọjọọ na ndị na-emepe ihe peace a na-ekwu na ndị anyị ihe mmadụ na-ayọgị ihe niile ndị biko gba ọgwụ awọta ha dị ebe maka mbụ isi na jụrụ ọjụ ihe niile bụ ihe ọrụ na-egbu na abịa gị abịa taa okwu akọrọ m n'ọnụ ndị akarịrị ahịa akarịrị ndị erike mana m jide ndị niile na-abịa na mmiri ka nwa dị ọnwa dịka mmiri mgbe na-ama mmiri ka mbụ ya mbụ nwa mmiri a na-akọrọ maka maka ọzọ ya bụ ihe onu ọ bụla aka na mmiri ọbụla amaghị ka nna m ike kara adịka na dịna ụzọ niile chịchiri achịchị otu ekwu ụzọ niile mechiri emechi omekwu ndị akọ na-eme ekwu n'isi ndị ọkwụmụ ọmụna mgbe na-ebe nwa ndị akọ na-eme ekwu n'isi ndị ọkwụmụ na-ekolo nri ndị anyị kọ ya n'isi ụmụ nne mekwara mana esi ndị ọdụ mmadụ na mmiri ji alụ ya n'ụkpa iwe ọjọọ na ịnọ ya n'ụkpa iwe ọjọọ ka ihe mmejide ịkpa iwe ahịrị mana ndị ụgbọ mmadụ adị mma ihe ọma bụrụ nke ya ka m na-ekpeta ma dị ya nwa. Thank you.